Igbo nwe m ekenekwa m unu. Ana m anabata unu ugbu a na emume usekwu Igbo. Asị m ndụ mmiri ndụ azụ. Nsị mmiri atakwana ma azụ anwụna. Anyị ji ohere a wee na-ekene ndị otu GB Foods bụ aka na-emebe ogiri bekee akpọrọ Gino Max. Anyị na-asị unu jidekwanụ ka unu ji ya dịkwara unu na mma. N'ụbọchị taa na usekwu Igbo, anyị ga-akwadoro unu ofe mkpụrụ aṅara. Ịmagonu ka omenala anyị si dị na usekwu Igbo. Anyị ga-ebu ụzọ gosigasịa unu ngwa nri anyị ga-eji wee kwadoro unu ofe aṅara. Ka anyị bịakwa. Nke mbụ bụ mkpụrụ aṅara. Nekwu ya. Nwekwara ike ijiri ụdị mkpụrụ aṅara nke ọzọ. Nwere ike ijiri ụdị ọbụla ị chọrọ iji, ọ ga-aza gị. Nke a bụ azụ amịrị amị. Ọ bụrụkwa azụ ọkpọ, azụ amịrị amị. Nke a bụ akpụkpọ anụ ma ị chọọ. Nke a bụ ịsha. Nke a bụ mmanụ nri. Nke a bụ ose ndụ. Nke a bụ yabasị. Nke a bụ ogiri bekee. Chetakwa Gino Max. Nke a wee bụrụzie nnu. Ngwa nri ndị a ka anyị ga-eji wee kwadolu unu ofe mkpụrụ aṅara. Ka anyị bịakwa. Anyị ga-ebu ụzọ situ mkpụrụ aṅara a n'ọkụ. Anyị ga-esitu ya n'ọkụ wee fasịsịa azụ ya. Ka anyị na-eche ka ọ dị mma ịwụpụta wee tụchasịa azụ ya. Ka anyị saa azụ a ya na akpụkpọ anụ. Tinye nnu. Mkpụrụ aṅara a adịgo mma, ọ sugo ọfụma. Gbanyụọ ya ọkụ. Agụpụtabazi ya. Dịka m gwara gị na ị nwere ike iji ụdị nke ọbụla wee sie ofe a. Ị na-anya ngakịta egosi gị otu anyị ga-esi wee tụchasịba azụ ya. Otu m si emechasị ya. Iwu abụrụkwa na ị ga-atụchasị fa ncha. Ọ bụrụ iwu. Ka m si ezichasị ya. Ezichasị ya. Zipụ akpụkpọ azụ ya.
Digokwa mma o. Kịta anyị ga-esu ya, mana tupu anyị esuo ya, anyị ga-ebelisie ya, benyesie ya otu a ka o wee kwuo osusu ozugbo. Fọlịa, belisie ya otu a. Ka ọ hapụ ịra ahụ isu. Benyesie ya mma. Ndị a buru ibu, benyesie ya mma ka ọ ga-abụ ewunye n'odo ozugbo. Pịam, surisie ya. Dịgo mma. Anyị ga-ewepụ ya, sukwuzie ịsha na ose. Ọ dịgo mma. Ka anyị bezie yabasị ya na akpụkpọ anụ a. Ị na-anya fụ na asasigo m ya asa. Ka anyị tinyezie mmanụ. Ọ bụrụ na ị na-anya n'ite a, ị ga-afụ na ọkpọgo mmiri. Ị na-anya fụ na ọ tachago mmiri. Ka anyị tinye mmanụ anyị ga-eji wee sibezi. Tinye ọkụ. Mmanụ adịgokwa ọkụ. Ọ bụrụ nke ighebezie ka ọ kaa aka. Tinye nnu. Nwunye yabasị. Wụnyezie mkpụrụ aṅara. Anyị akpụchanye ose na ịsha.
ka anyị wụnyezie azụ wụnyekwuo akpụkpọ anụ anyị tinye mmiri anyị ga-etinyezi ogiri bekee Gino Max eji m ụzọ abụọ nke anụ efi na nke anụ ọkụkọ anyị ga-ekwuchizie ka ọ sụkọ ife dị ka nkeji abụọ mbịa nene ya nnu chọrọ m ka ọ sụkọta ọnụ mbịa nene ya nnu ọ bụrụ na nnu adịgo mma kwuchizie ya nye nkeji 5 fọpụ ọ bụrụkwa na nnu adịbera tinyekwuo nnu anyị kwuchizie ya o jege ege ọ dịbago ka ọ ya adị ekwulu m na ọ ga-ego ọ kpakọtago ọnụ ka nnenegodu nnu ọ dịkwa mụ iji wee rie osikapa o nke a abụrụkwa sọsọ ji ka a ga-eji eri agbanyụwa m ọkụ m ga-ejikwa ya rie osikapa eziokwu ka m na-agwa gị ọ ga-amasị m ka ị nwanee ya sie ya otu a m si wee si ka ị gwazie m mana ịma nji wee rie osikapa ka m kupụta o zuru ezu Igbo ndị ọma nekwana ya ofe mkpụrụ aṅara dịka usekwu Igbo si wee kwadie nekwe ya ebe a eji m azụ amịrị amị wee mie eji m akpụkpọ anụ wee gbalịa ụgbọ nwamkpi nekwe ya ebe a ofe mkpụrụ aṅara ị ga-eji nke a wee ri ji ị ga-eji wee rie osikapa ị chọkwa eri were rie ụtara ọ ya agakwa nekwe ya ebe a dịka usekwu Igbo si wee kwadie a sị m na ọ bụrụ na nke m siri taa dị gị mma na ọ ga-amasị m ka isonyekwala m oge a n'izu ọzọ ma zitere anyị ozi n'akara Facebook anyị maka anyị ga-achọ ịnụ ụsa gị akara Facebook anyị bụ www.facebook.com/usekwu-igbo ọ ga-amasịkwa m ka isonyere anyị na Instagram ma gbalụzie ụkwụ na YouTube channel anyị ka ije nene ụmụ nnino ndị nke inenere ma ndị nke niile nero anyị debelie na YouTube anyị ka unu wee na-ekili Igbo nwe m ọkwa ebe a ka m wụsara ọnwara n'ụbọchị taa
asị m ọ dịrị nwoke mmanya dịkwalụ nwaanyị mma ụbọchị nta ka anyị chụzie n'Owere Mgbada daalụ Usekundi ebidokwalano Usekundi bamalitelano Usekundi babalitelano Ebidokwalano Ekweji bamalitelano Imanu Usekundi ebidokwalano Mereji maranibo Usekundi bamalitelano Ebano ebidokwalano Usekundi babalitelano Babalitelano Abianu sekundi bole Ifane reri Ifana tata Imanu sekundi Ekweji Obu ebano Obu ebe mnaga Ngwa soro sekundi